ka anyị na-arịọ maka mmụọ nsọ nke Chineke bụ pesin nke atọ n'ime atọ n'otu dị ngọzi. Anyị na-ekwupụta na ọrụ nke mmụọ nsọ abụghị mbibi dịka onye amụma Aịzaya si dee maka onye ahụ John the Baptist gwara anyị ga-eji mmụọ nsọ eme anyị mmiri Chukwu. Ọ gaghị eweli olu ya elu ma ọ bụ tie mkpu nke ọ na-eme ka anụ olu ya n'ama. Ọ gaghị agbaji amị agbajitụrụ agbaji. Ọ gaghịkwa emenyụ ire ọkụ na-emebubebe. Onye amụma Aịzaya isi nke 42 usoro nke 6 ruo na nke 7. Mmụọ nsọ bụ onye nkasi obi kacha mma, ezumike ndị nọ na ndọlị, ntụ oyi n'oge ekpomọkụ. Mmụọ nsọ na-asachapụ atụtụ njọ, ọ na-agba mmiri n'obi kpọrọ nkụ, ọ na-agwa anyị ọrịa, ọ na-eduzi ụkwụ na-agaghị ụzọ, ọ na-akwalite obi jụrụ oyi. Mmụọ nsọ ga-eji nzọpụta akwụ anyị ụgwọ nke ibi ezigbo ndụ.